Hey, anyị ka nọkwa, anyị ka nọkwa na Asaba Airport. Passengers boarding with torch. Omo, no be small o. Gbalụ m ọkụ na this seat, this seat, this seat, yeah. Hey, ọ naghị egosi ọfụma. No lights. No lights in the airport. Follow, follow am, follow am, follow this man. Direct am now. Hey, na see the Asaba Airport o. Sorry, hey, nna anyị aja amụgo mmadụ enwegokwa accident n'ime airport nwa. Maka ọkụ adịrọ ọnụ. Ọkụ adịkwana. Nne, gbadokwa tọọchị gị ka ị fụ ụzọ. Ehe. These are na we no be say they check them, na we, na we. You're yet to check it, so it can't really work the same way. God moves in mysterious. Hey. Naija eh, Naija oh. Ana m gụrụ m ala bụ na mụ adụgoro ebe a ebe one gụrụ one. Omo, no be small o. Asaba Airport o. Nna, gba m ọkụ n'iru ka ndị mara ma nọ mmadụ dị ife a, biko. Ọkwa Asaba Airport, nwanne. Asaba Airport ka anyị nọ. The tallest man. Alalelelelele.